Oge nke Daniel agago. Onye ọbụla banye n'ọnụ ọdụm ga-esi fam. Ife me na-emego. Ọ ife eto n'ọda ka enyere. Ife nchọ ka imezi a ndị nwe imebe ife anwa agwala eme. Bidie nwike mesi anya ego ya nwike ruo ka mmidi nọ n'ebe a na-ebe akwa. Bụrụ ihe nchọrọ ka ekwuru ga-esi weruzi ofu nwanne m nwoke wee mezie ya abụrụkwa ya ka nchọrọ ka ka nwanne m ga-esi wee gbaarụ m kedu ihu m ga-eji wee nene ya. Enwekwa ike ime ya si ife nwụlele. Jennifer bụkwa m kedizi ihe merụ m ya ịbụkwa m ofu nwanne m nwoke ka m ga-esi ebu nwanne m kedizi Mechọrọ ya sọ. Ife inwere ọra ya etu a na ịma na ị nwere obi eji emesi ife ike. Ịma na ị nwere obi eji ese ọdụm nke ị nwere ezueli. Mechie ọnụ. Nwanne m Adanne, n'ihi na-ebere akwa kamgbe ka m nọ na-achọgharị gị ọnụ nga ka ị bịara nọrọ, gịnị mere? Gịnị na-eti gị akwa? Gwa m. Ike ụwa agwụla m, ike ihe niile agwụla m. Ihe awụ otu m chere na ndụ m ga-esi gaa. Ọ gị na-emere m ihe niile, gị na-enye m ego, ọrụ ekwe m nweta. Otu aka m ga-esi na-aga, ego niile nwetara anyị na-ese evu ya m ji aga skuul. Oke, m nwechakwanụ nweta admishọn baa skuul, gịnị ga-emezi? Gị na-ata ahụhụ na-agbagharị na-achọ ego m ga-eji gacha skuul. Ọ dị mma nwa okorobịa, you put your own life na gị were ndụ gị kuchie ya na-eme nke m. Oke, kekwanụ maka mma gị, ke ihe ga-emekwara ka otu ọ ga-esi na survive kwanụ. Adanne m, nwekwe na ihe o wepụrụ m n'ahụ. Ịhụkwele m ka m nọ na-ekpesa na m na-ata ahụhụ iji hụ ka nwanne m gaa ụlọ akwụkwọ. Ele onye na-agwa gị ụdị ihe niile ndị kedu onye na-agwa gị ihe niile a mere iji ebe akwa? Because I'm sure somebody is somewhere feeding you with all this stuff. Onwe onye na-agwa m ihe ọwụla, ọ ihe m hụrụ ka m na-ekwu. N'elu ya, ọ ihe ndụ wetara reality. Ọ dị mma mmadụ nọkatakwa na o were aka egwe onwe ya eziokwu. Skuul dịkwa mma, ọ dị mma mmadụ ịga skuul. But na obodo anyị a, na ala anyị a, skuul bụ for ndị ọgaranya. Ndị ọgaranya kwesịrị na-aga skuul. Ụmụ ogbenye dịka anyị, orughọrọ anyị chaa. Eme m ji na-arịọ gị, biko, ego nke anyị si ebutere ka anyị were ya chọọ ihe anyị ga-eji ya mewe. Ọ wụrụ otu biznes anyị ebido, ka anyị mara otu ihe ga-aga, ka nke skuul a gara chere godi, biko nụ. Sonia, ofu ihe m chọrọ ka ị mata bụ na iwe ofu nwanne m nke m fụrụ n'anya. N'ụwa niile anyị nwere nwanne ọzọ, ma n'elu ma n'ala. Ada sị na asị nwanne anaghị abụli elu. O metụrụ imi, o metụrụ anya. Ọ bụ na m emeghọrọ gị ihe niile, kedu onye m ga-emere? Ndị mmadụ na-apụta ha mere nwanne ha nka, mere nwanne ha nke ọzọ. This is the only thing I can do for my only sister. Ahụrụ m gị n'anya nke ukwuu. Ana mbọsị mpa anyị nwụrụ ka m furule ntutu taa si na aga m agbarịrị mbọ ịhụ na ị gara skuul. Kụta ọ bụrụ na anụ gị bụgodo graduate family anyị a wepụtara, naanị gị bụ onye gara skuul na this family, I am okay. I'm fine. Biko, achọrọ m ka ị kwụsị ibe akwa, ma buru ya n'obi na m abụrụ sọsọ nwanne gị. Abụ m nna nyere gị, bụrụkwa nwanne gị, bụrụ ikwu gị ma bụrụ ibe gị. Onwere onye ọzọ anyị nwere na-abụghị ọmụnwa. You are the only thing I have as a sister, and I am your only brother.
Yini na mne man me me kodri mana gị na mma maka na mma ọ dịrị gị na mma ọ dịgoro m wa na mma achọzi m ka ị na-ebe akwa o adanne m ozuola ịmụ nwa okorobịa ọ ga-enwekwa n'ihe ndị gị onwe gị chekwara na ime na ndụ gị ị ga-ahapụzi ihe niile gbasara ndụ gị wuruzie nke m ka ị na-eme ọ bụ eziokwu na o nwere ọtụtụ ihe m na-eche dịka mmadụ ịbịa gwabara m ya mana ka m gwazie gị akịta ọnwa bụ n'otu ihe ndị ahụ m na-eche m kwesịrị ime dịka nwoke. If I see you through school, I am fulfilled. I will be happy that yes, I have produced a graduate. Obioma ga-akpa m that yes, nwanne m gara akwụkwọ. Kwekwa n'uru ọ ga-abara m na m rụrụ ụlọ gbaa moto mee nke ọzọ mana ofu mkpụrụ nwanne m nwere aga school. Ọ ga-aka mma na ị gara school, ọ ga-aka bara m uru na mụ nwa gara school. I would rather hustle like every other young person to see you through. Nwanne m busy now. Hey. Gịnị ka m mere n'ụwa Chineke ji were ezigbo nwanne wee gọzie m? Nwanne m, Chineke gọzie gị. Chineke gọziere m gị. Chineke gọziere m gị. Chineke gọziere m gị. Ozola, Daniel, biko, Ozola. Ma ihe mere, mgbali m anya. Achọzi m ka ị na-ebe akwa. Akwa anyị na-ebe adịrọ mma. Maka na asị agụrụ nwere olileanya anaghị egbu egbu. Okay? Ofu ihe m chọrọ ka ị mata bụ na abụ m nwanne gị. Anaghị m ahapụ gị ka ịta ahụ. Ihe gbasara school, ị gacha na ya tijara. Yes. You know? Ị ga-agacha school bụrụ nnekwu mmadụ. Aga na anụ aha gị n'ụwa niile dịka Ngozi Okonji. Yes, it's a promise. Thank you. Mother, ebe inside. Achọrọ m ka mmadụ hụ gị nara nga n'ebe akwa. Bo? Danne. Akara mbido ị na-ekpesa oke nwere ife anyị na-eme bụ sisters fellowship ọ bụrụ mother